Ihe sochiri nya bọọlụ nkọpụta onye President General bụ nke a chịkọbara n'Ikem Ivite na Ndo n'okpuru ọchịchị obodo Anambra East bụ nke mechara n'ikpeazụ wee bute nnukwute ọgbaghara dịka onye ga-eso wezi nya bụ ọnọdụ ọkwa ọchịchị bụ Maazị Abụchi Nwakama bụzi onye nke gara n'ikwu wee gbajọọ ihe ndị nke a mara n'ọkwa dịka Nsonaazu nke nya bụ ọrụ nkọpụta site n'aka otu ọrụ kọmitii kwụrụ maka nya bụ nkọpụta. Faith onye mụuche onye nta aka anyị ga-ewetara gị aka n'uso. Dịka Nsonaazu gọọmenti gosiri, onye ya na ya zọrọ ya bụ ndọrọndọrọ bụ Maazị Sunday Obinze bụ onye meriri na ntuliaka ahụ n'isi ihe mkpụrụ 601 ebe Maazị Nwakamma nweta ihe mkpụrụ 557 n'oge mkpakọrịta ụka ya na ndị ABS. Mgbe ekwupụtara Nsonaazu ahụ, Maazị Nwakamma kọwara ntuliaka ahụ dịka nke na-abụghị nke ziri ezi, na-ekwukwa na enweghị ụjọ anya n'ime usoro ịgụ vootu. Ọ kpọrọ ndị ọkachamara na ndị Ikem Ivite na Ndo ka ha leba anya n'emume ntuliaka ahụ na ọrụ nke otu nhọpụta, nke o kwuru na ha nwere mmụọ aghụghọ, wee na-akpọ ndị na-akwado ya ka ha nwee ndidi ka ha doo ọnọdụ ahụ n'ụzọ dị mma. Na nkwughachi ya, Maazị Obinze gosiri afọ ojuju ya na ntuliaka ahụ. Maazị Obinze kwere obodo ha nkwa na ọ ga-akwalite mmekọrịta ma chịkọtakwa obodo ọnụ ka obodo Ikem Ivite na Ndo na-aga n'iru. Ọ dịkwa mma ikwukwa na ntuliaka nke onye isi ala bụ ụzọ dịrị ụbọchị Disemba 31, 2024, mana a kwụsịrị ya maka ọgbaghara malitere n'etiti ndị na-akwado mmadụ abụọ. Site na Ikem Ivite na Ndo, Faith Onye n'akụkọ ụwa ABS.